okolobịa nọ university mana enwelu m enyi nwanyị and this girl alọvụkwa m ya, ịghọtago. Mana ife melụnụ bụ na ndị befe ka ndị be anyị wee jide ego, so wee decide ya na before nụọ nwanyị na m ga-agba mbọ kpata ego na m achọrọ mkparị, ọkwa ịghọtago. Ọ sị m nna ọkwana ya fa na-efinish ya na-ajụ the girl si ake maka marriage. Ọ sị na ya dụkwa ready mana ndị di na-abịala ya too much. Ọ sị m nne ka agụsịala akwụkwọ, the girl ịmagolunye ejekwulie si anya biko ma ọ ga-echie ka akpatadugo ego. Ọ sị mba ya ma nche nwunye, ịghọtago, maka na ọ si anya bịa nụbịa mgbe afọ ya wee si ya mba na ya dubere di ya chọrọ ịnụ nwaanyị ka o solie taba afụfụ, ịghọta, kịta na ya ga-adụ ready before ya anụ ọnya. Ọ sị m nna ọkwana ya after university this girl nụọ di ya nwa nọlụ chụba ego, ọkwa ịghọtago. Ife ya na di ya ebili bụ gịnị 5 good years fa mụtara nwa, mana ka ya na di ya ebi na fa na-abọ ka na-afụkwa onwe fa na-akali mana fada elizi ibongi. So after 5 years this girl wee bido bịaba ịgbagolu na-abịa na-ekwu na-asị na ya mara ife na-emenụ, ịghọta, kịta ya wee si anya jee ka ọ gwa die ka fa jee ụlọ ọgwụ mara ihe bụ nsogbu o. So o jee gwa die die si a na ya chọrọ ịga, o wee chighetekwa azụ bebe akwa ya wee si ya jee ụlọ ọgwụ ka o jee cheki godo onwe ya first. O wee jebe ụlọ ọgwụ luo cheki si onwe ya ọ bụ na ya nwado mma, ya wee si ya yọba die ka die soro eje ụlọ ọgwụ ka enyeli ya aka ebe ya nwado mma ọ kweluluo na-ayọ die mana di ya kwọrọ. O wee nọgide ịgbagolu kwa mbọsị ọbịa na-ebeli ya akwa ya nọ nnọọ ka asị na ya bụ nne crying shoulder, ịghọta, dụọla ya. Ya wee si oke na ihe ọzọ o nwere ike ime iji wee malụ ma di ya o zuru ezu ka ọ na o zuru ezu bụ na ọ ga-aga yọọ that woman nyeli aka bụ ganakọ nyeli aka ka ọgwụ ya bọsị ya na di ya ga-esi ibongi n'ụtụtụ, ọkwa ịghọtago. Ọ ga-abụ fasesi ibongi ka o meela ọsọ jekwulu di woman ka o si narị a wee wepụta ife ọ ga-eji test ma di ya ọ bụ nwoke ma ọ bụrụ nwoke, akwa ịghọtago. Na the girl wee kwelu wee luo wee yọba the woman. The woman was understandable, ịghọta, na the woman ghọtara, ịghọta, kịta afụnọ nwaanyị a needile help wee kwelu and ọ gwara ya na di ya na like ibongi isi ụtụtụ. O wee luo that day ya na di ya wee sebe ibongi sesie ọgba nkịtị nọla ebe ya nọ di ya jebe ọla, ịghọta, na na-emuvuru so much ya wee gbala ọsọ wee jekwube the woman wee luo the woman wee si narị ya wee mili dete na, ịghọta, kịta wee chekie wee si ya na di ya bụrụ nwoke na adụ sorry. Ọ sị m nne ife agbaka this girl isi. O wee gbala ọsọ wee bịakwa na nke na o bela akwa for 3 days na-ebesa akwa mara ife ọ ga-eme. Ọ sị m nne ka this girl beketela akwa na ya mara ife a ga-eme. Ya wee si ya ịmagonu ma ọ ga-agwa die na ọ bụrụ nwoke, mana ọ bụrụ na ọ gwa die di amara ihe niile ha mere, ọkwa ịghọta, na echeketa ife a ga-emelụ this girl ya marọ. Kwa mbọsị ọ na-akpị ya na-ebe, kwa mbọsị ọ na-akpị ya na-ebe, ya na-asị anya yọba die ọyọlụ die gbogocha ọyọlụ die gbedecha. Ọ sị m nne this girl atụgharịkwa yọbazi anyanwa kwa mbọsị ọ na-ayụ ya biko o delu test gbogo o delu test gbede ọ na-ayụ ọ na-ebe si ya biko na ya chọrọ ịma na ọ bụrụ na dịman jidie na ya ga-ana jezugbo ụmụ ya sọsị ya ebe dịman achọrọ ije ụlọ ọgwụ, ọkwa ịghọtago. Mana dịman na-eklem ya bụ nwoke zuru ezu. Ọ sị m this girl beketa akwa ife nke ekwerezi odidi bọsị ọ bịalụ na-ebe jidi ya aka na-akpụ ya aka na-emetụ ya aka ịmagolo ụdị ihe anwa ya wee daa ahụ fana abọ wee libe ibongi falisie ibongi ọmụọ nke izizi ọ bụrụ nwoke wechietekwa azụ o fana abọ libekwe dị ibongi o ọmụọ nke ịbụọ ọ bụrụ nwoke ọmụkwa nke ịtọ ọ bụrụ nwoke. Diga wee si ya na ozugo na ya chọrọzi inkesi di ya emechu ọnya ahụ, ahụ ịghọtago, ka nwee ike ịzụnwe ụmụaka na-atọ. Ọ sị m nne ka ọ mụzialụ nke ikpeazụ after 3 months ya nwa nụọ nwaanyị. So ka a nụrụ nwaanyị na-ebido tekiwe care of nwunye, ịghọta, na ọ sị m nne mana ịgwa m eziokwu na ya ka na-etekikwe care of this girl o like
onye ego nyenye ya nwee ife ya nwere iji wee ghọta na because ya ma na ụmụ ya ka ọchị na ya na-asọpọtụ ya etu ọbụla o si wee chọọ. Ọ sị m nne nwunye ya wee tụọ ime nke izizi mụọ nwa nwaanyị. So ịmagonu na digelu mala ọfịs ebe a na-alụ ọrụ. O wee sị na di obigodo ụzọ na-akpụ ya na fon na-agwa ya sị ya na di nọgide si na ya ga-eme DNA na ebelivuru na ụmụaka ahụ nke just from nowhere this man si na ife ya ga-eme ihe a na-ese okwu until the day the man tili a ga-eji wee jeme DNA ọ pụghị ịghọtago like ọ si ya next 2 months na ebukugo with doctor na a ga-ejeme DNA. Ọ sị m nne this woman wee gbala ọsọ wee bịaba n'ọfịs ebe a na-alụ ọrụ o wee lute o wee bata n'ọfịs maka ọ mabụlụ bifo nya wee nụwa nwaanyị wee daa na ana na-ebe obegide akwanya na-agụgụ ya agụgụsi anya wee wele ezigbote ego gbara ọkpụrụkpụ tinye na nnekwu envelope. And mgbe afọ ọ na-ebe akwa na ọ chịtara ya pikcha ụmụaka na-atọ na-asị ya na nnekwe na ọkwa ụmụ gị magolu nnọọ very emotional. Nya wee chili the picture wụsa n'elu tebụl wee welu the money ozigbo ya na-enye ya the money nia mara from nowhere na nwunye ịbata n'ọfịs. Ọ sị m nne na etu ha si wee kwụlụ na etu esi na-efiti anya ma envelope ya na-enye Ọ sị m nne chei nye nwere ike ịgọ bikos onye ọbụla batala ebe afọ ma ife melụnụ. Ọ sị m nwunye tụọlụ this girl o wee kwabịa si enyi ya nwaanyị nke nwa ka ọ ka na-ekwu ka ya separate sefa na nnekwe dị 3 picture andị na ụmụaka bụ nnọọ carbon copy nyanwa. Ọ sị m nne this woman wee bee a na-eji ọ na-ebe even na secretary abatazi n'ọfịs a na-eji this woman denu nkenya maọlụ ụmụ na-atọ welu dị envelope mele ọsọ ịghọtago wee gbanaga ya na-ayọ this woman cha ya na-enu ya na n'ọjụ. Ọ sị m nne ozugbo this woman nalụ paaki ya ngwongwo edulu nwa ya na-be nne ya ya eje na-agụ ya ụcha. Ọ sị m nne ka na-akọlụ m ihe a kịta n'ọfọ 1 week ka eje mee the DNA. Ọ sị m na ọ dị obvious na ụmụaka afọ abụrụ nke which means na ọ ga-achụpụ that woman because na ọ bụrụ na ọ gbagolu na ọ bụrụ nwoke ọ pụghị ịghọtago na ọ ma kwuru okwu maka ụmụaka. O gosi isaida na ọ marọ ọ nọ ịmagolu na ya mụrụ ife a ga-ekwu mana ya adugoshon na a ga-achụpụ this woman. Nya wee na ụlọ wee kọbalụ mami ya na papi ya kọsị alụfa. Ọ sị m na o wutekwa efa so much ọ pụghị ịghọtago papi ya chajikwe na-abasị na o nwere ife megide enu ka ụmụ nwoke na-atọtọ n'ezi na nke a ama mmemme mami ya na-abafa ncha niile aligolie na-akwụ ya. Ọ sị m nne ma ife a ji wee wetala anyị this story na that girl ya na anụ ekwere ekwe ka a na-ayọ na-efechi isi si na ya chọrọzi denu enyi nwaanyị nke mụọlụ ụmụ na-atọ na ọ dị obvious na di ga-achụpụ ya ọkpịghọta na so papi ya wee na-aba mbanya wee sị papi ya na ya ga-eji ijie bifo ya wee kọbalụ m ihe a mana ihe papi ya kwuru bụ ya hapụzi ada girl ọ nụlụdo ofu nwa wee na ka o chezielu nke a ga-achụpụta wit ụmụ nwoke na-atọ nọ nke afọ ka ha ga-ejezi n'ụba ya na ya na-aba bụzalụ di na nwunye. Amụrụ m na aghọtakwa ife nkwu kịta na papi ya si ya na ọ ga-ahapụzi nwunye nke ọ nụlụ ọfụma nke mụọli ofu nwa nwaanyị gbara abụlụ dulu nwa ya nafelu ịghọta na ọ ga-ahapụzi ya ka echezielu nke a ga-achụpụ in few days ọ bụrụ na nke afọ pụta ka fajezie nubia fanụbazie anya den anya na nke afọ ga-ebuzi asị di na nwunye. The second one chọzikwa mgbe o ji wosie iwo ọ chọọ na ọ ga-echigete ochigete ọ sịkwa nna ya da anụzi ha eje were ihe ha mee n'isi. Ọ sị m nne ife agbakasị anya arụ na ya mụrụ ka ife nke dị adụ na ọ na-ewutie so much ịghọtago. Sị m nne na o nwere mgbe ya ji na-eche na ya ga-eje napụta this woman nwa mba na ya decide just to give them those kids without minding. Mana kịta ihe a niile mere papi ya o nwere ife papi ya ekwuro in fact na ya dozi comfortable na ọ bụgodulu na this man achụpụrụ that lady na ya ga-esibekwa ọnwụ ka ọ chụpụ ya ịghọtago ka ya wee kpọrọ ụmụaka ya na-atọ na ya ghọtasiburu etu a until papi ya nụ the thing. Ọ sị m nne in fact na papi ya na-akpụ ya
onye iberibe efulefu na ala gbara papia na papia si na ọ bụ na o mere ife na ya nyelie 6 months nye wele ọkpa ya jee ebe nwoke afọ gwa ya ihe melụnụ. Ọsị m nne na ike gwụrụ na ya mụrụ ife a ga-eme oyọta na ya mụrụ na ya ma na achụpụ dis lady na ya sị ya na ya ga-anụ ya na ọ ga-ekwela ọkwa ịghọta kịta ndị adụ shọ kama na n'ife na-ewute bụ nwaanyị nke ya nụrụ anụ ịghọta ndị na onye nwa mgbeli ifefa ji gbasaa na o nwere nwaanyị ga-afụ ụdị ha nwa duru hapi ọkwa ịghọtago ya wesị ka amala ife ndị mmadụ lụ ike gwụrụ iji ụwa. Mana ka m kwukwe asịchasị na ebe anya ihe a bụ ihe imelụ bifo iwee nụba nwunye gị wichi isi bụ na ị na-akọwali ya na ọ chọrọ ịma na ịkala egwu ya. Yes, ịkala egwu ya imejọrọ ya actually ọkwa ịghọtago. Mana ọ bụrụ na ịbata na di ịghọta na wee fụ kọndishọn adụrọ gị mma at least nyegodu kọndishọn nke gị ịghọta na ọ bụzi alụ na eforolo nke afọ then ị nwere ike sibezi ọnwụ na bikos na mgbe ị nụrọ this man ọ nọ na-ebi ndụ ya na-akọmitili onwe ya gị nwa nọkwalụ na-ebi ndụ gị na-emekwa whatever you're doing. You don't judge people with ife family before they meet you unless mo nke ga-eme gị affect in future, which in fact ọkwa ka na-ekwu ihe a ka nke bịa m n'isi ọ ga-emekwa gị affect because na ịmagolo that na ịbụzi like ọmụtago ụmụ nwoke in fact and ịma na be anyị na onye bụrụ ụzọ mụ nwoke na be nwoke bụ onye ji anụ n'isi ọkwa ịghọtago na ọ bụrụ na ụmụaka apụta na ụmụ ya ka ọ bụ fa ga-ebukwa ụmụ nke gị ụzọ wee rara oke. Ịma na ọnya na-akpata ụmụ nwaanyị aji agbabala ọsọ ma ọ bụrụ na enwee first wife ị na-asị ka ịnụ ọha ha ajụ ọkwa ịghọta na everybody knows that hapụta na adị akpị afa ekwugo m ya today. Mana in fact ụmụ nwoke ịtọ mbụkwalụ nna gị mma apịa gị ma ụtarị onwere ife ma ama mme gị onwere ife ma ama mme gị ọkwa ịghọtago. And ifu ka ihe anwa si adụ ibu ụzọ kpọsịsịa nwoke na-ata ebe afọ amaọkwanụ m ihe m ga-ekwu mana nna gị do right then nwunye gị wolu iwe bụ ọsọ dụkwa right. Jụkwa m nsị gị jebebe your wife nke nụrụ ọfụ nke gbara ọsọ nke ka ofu nwa ilu ebe afọ ihe ọnya ịyọsi anya ịkọlia ife niile melụnụ from A to Z then we feel decide to do ife gị na your family decide to do. Ọ bụrụ na ọ ka chọrọ o weta kọndishọn nke ọ bụlụzikwa na ọ chọrọzi denu bọọlụ dịzi na ngada gị agadaga nwoke na-atọ ka ị ga-ahapụ n'ụzọ. Anyway mmadụ na-emekwalụ mmadụ ụdị ha ahụ like ihe iji uche gị niile na obi gị niile wee mee na o sizi otu a wee dị aka na ife nji agwa gị ihe a bụ na o nwere ike ọ bụrụ na aga mee DNA dị ma na-ewe gamalụ na ya bụrụ nwoke and o nwere nwoke maalụ na ya bụrụ nwoke fụlụ ụmụ nwoke na-atọ ka amụgoli already na-amaghị ghara ikip that children akwa ịghọtago and n'ịgwa gị eziokwu ị nwere right over them unless ma the man ọ chọlụ that lady with ụmụaka afọ reject afa that is when you have right over them. Akwa ịghọta ebe m na-eje maka na ịmara ife ga-eme na after the DNA mana unu eji n'ife nkwụ wee judge ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.